of a people, language. The Ishan people, the word Ishan means people that run away from evil. They protested and revolted against the imposed kingship on them. In fact, this lie is confined by the palace. They know the truth. This thing I'm telling you is life-threatening. I know they will come for me. The original... Ijekwe like Israel. Ndị a na-akpọ Hebrew and Igbo. Ha na-ebe. Ome na ana mmebeli ive emelu ka na wee zuo oke. Gwa genti no nwere ive ya amụta. Na ive aja ana ji wee nọnyela ana. From time to time, we bring these origins because we have seen that it is a problem. People don't know the exact, how their own tribe came to be. And severally, I've made this, observation that the Benin, because the case is always the other tribes around the Igbo-speaking areas. The Benin, according to history, they say they are from Idueri. Idueri is Aguleri side. Aguleri, that is the ancient Igbo kingdom. But I want you to listen to this. Definitely, it will add to what you know. Because there is no way you will tell me that Benin is about maybe some few local governments inside Benin. But you see, it's not about claims. People will just come and be claiming, let's cool down and learn something. This is not the time to start exchanging words or throwing words. This is the time to learn and learn something and keep for your children. Possibly, I know there will be a time these things will be well documented and straightened with evidences, because evidences are very, very powerful when it comes to such thing. So let's listen to Mazi. He's going to explain these things in a simple way that you all understand it. Let's go. Mazi, talking about the Eri, the Idueri dynasty that stretched further into the Benin Kingdom. Today, it is called Benin Kingdom today, but we understood that it used to be the Igodomigodo. Tell us about this. Let's have a very clear understanding about this whole First history. of all, etymology is the easiest trace to trace any language. When you understand the etymology of a language, you can now trace its originality. Now, the word everybody is calling Edo is a mispronunciation. The word you are calling Edo in English, the EDO is Idu. Originally IDU or IDUU, not Edo, Idu. Okay, so who is this Idu? Idu is a man, okay, that came from Idueri Kingdom. Okay, from the Idueri Kingdom, he landed at a place which they call, is it Umuhudunu? Before the Ogiso corrupted it, moved the palace to a new place called Ubekum. This man called Idu have 3 sons. These 3 sons are the progenitors of everything you see today. Now, the Bini name, as at 14th century, 15th century, and the earliest 16th century, around 1543, when they were destroying the great Gapa-Congo Empire, present-day Congo, in the reigns of King Mvemba, the Portuguese also marched into the ancient Idu kingdom. But the Oba Ewuare has been saying this because this is how it happened. The Igbo people tells you of a folklore saying, Akoko Idu
Noba. Anata eta. The Igbo people always have a saying. Eta ma agbani. Kan kologa komele ni do noba. It is to recount the days when we lost an empire to the hands of the invaders. Are you listening? Now, in those days, to show you traces of the Igbo people, there was a great diviner that served in the palace, whose name was Ezechime. Ezechime have a son. His first son, Diokbala, which happens to be on Onicha Ugbo. Till today, if you go to Onichubo, you see in the inscription on the wall, Onichubo, Diokbala Ezechime. Who is Ezechime? A man from the ancient Taro dynasty or from the ancient Uturu kingdom. So, who is this Idu? Idu is a warrior. Okay? Idu is a renowned farmer. Idu was a navigator. Idu is a man of valor, because for him to conquer such territory, it takes courage. Now, but watch the point. The white men, whose core value is to divide and conquer a people, understood that for them to be able to disrupt our history, they need to corrupt the indigeneity of that new kingdom. The ancient Idu kingdom was so vast that that was the first place estate management was planned. An estate fenced with 16,000 square meter wall. Well planned that you can see how many kilometers from a distance due to the planning of the city. Till today, if you go to the ancient Idu kingdom, present day Benin, you will see some of the mud wall still standing, though it has been dilapidated. Now, traces of the Igbos in Idu language. What does the Benin people call? What does the Benin people call box? Akboti. Akboti. What does Igbo people call box? Akbati. Akbati. I can name 100 languages, 200 words that is similar before they infringed Portuguese. Now, point number 2. The thing the Yorubas called Orisha, which the Igbos called Olisa. In the ancient time, when you say Osenobua, do you know the word Osenobua? Tell me. Osenobua, Olisa Binigwe. Because if you don't call it Olisa, you call it Ose. That's why in Alpha language, Akose, hand of Olisa, Akose, Akolise. If you go to Asaba, you hear people answering Akose, Akose, meaning Akolise. But it has been confined by portmanteau, Aka and Olise. They bring it together, portmanteau to the word to give you Akose, Akolise. Just like when you want to say Alose, it's from the word Alokose. So Akolise, Akose. Then at a point, people forgot about the Aka and we are talking direct of the Ose. Ose. Ose is Olise. If the deity, supreme deity of the Igbo, is that which the ancient Idu people refers to, are you not seeing? If you go to Benin, you say Osenobua. Now, in their spirituality and culture, give me their deities and I will show you the principal deity in Igbo land. Remember, I was telling you of the history, how the Igbos was in the ancient land of Ife. But that will not be what I will say today. How 77 kings of Igbo origin have ruled an Ife. Now, what is Idu Sogie? Why is it every name in Benin have Idu, and you are denying your progenitor, who happens to be from Idu area? Benin is not our language. It's an imposed, corrupt language when the Portuguese conquered the territory. The same way they destroyed Congo, killed King Mvemba and his subjects. Okay? Now,
How do we investigate the originality of a people? Language. The Asian people. The word Asian means people that run away from evil. They protested and revolted against the imposed kingship on them. In fact, this lie is confined by the palace. They know the truth. This I'm telling you is life-threatening. I know they will come for me. The originality of this will be dissolved by the palace. All right, having listened to that, I am going to show you more things that will blow your mind. Ijekwe like Israel. Ndị a na-akpọ Hibru and Igbo. Ha na ebe a. And ha kwetara ha bụ ndị Igbo. Ebe ka ha si malite, ọ ebe ngwa ugwu ele. Uturu. Nna jikọtara ochi. Na Uturu onye a na-akpa ana mgbe. Ha wee mụsịa. Ochi wee mụmụ ụmụ nke ya basaba. Ana mgbe mụma nke ya basaba. Ụmụrụ isu ọfịa. Isu ọfịa dị na Anambra. Ọ mụrụ isi ụlọ. Ọ dị na Anambra. Ọ mụrụ ugwu eme. Ọ mụrụ na-enwe nta. Ọ mụrụ umuhu ọgwụ. Ọ mụrụ isu njaba. Udatu tegete. Tegete mbịa Musaba. Musa ka ịbịa n'ala Yoruba, ije na Yoruba. O mere send otu Yoruba aka eze. Ọrọ. Ọdụ nke ụmụ ya anọghị. Ị ga na-ewe ị ga-ahụ ya. Otu aka esi wee mụsị ya. So isi Igbo bụ n'Uturu ka ọ dị. Most communities in Igbo land, their name are derived from Uturu. And I'm asking myself, why is it that most names in Igbo land has the same name in Uturu? And if you want to know where Uturu people are, go to every community. If you go to every community in Igbo land and southern Nigeria, like they said, the Omok people are Uturu people that left on traditional medicine journey to help cure diseases, to help give people rain, to help pacify the gods. And that's where anywhere you see Uturu people, there are two sections of people in that community. There are the people that have that are there who have settled. And there are other people where they go to receive their power or consult the god to be able to take care of their children and their land. Those people are always custodian of the nature and culture of that particular town. Those people are Uturu people. It is when you had moved on to a particular town and discovered the land and you settled, you come back home to take the native doctor from the people to go and pacify the land so that you can build and reside in that house. So see how the pattern of movement. It is when they continue on the journey and find any cave, underground settlement that they can go in and live, they will find a home in it. They moved here, settled at Ibuku, some settled at Nri. All of them, you'll find the hole like a form of cave where they stay. If you go further and ask them, the information they have is that they also came from Uturu. As you continue to search, you see that all of them, the little they can remember by their great-grandfathers is telling them that they are not from here, that they marched on to that particular land and they've resettled. The astrologers, they should come to Uturu. They are a way to check the wave and current of the land you are standing, what it is made up of. It is all here. If you go to Ngwa, you will see Uturu people. Omwa, you will see Uturu people. Amokwe in Udi are Uturu people. All of them are there. But people, when an empire has gone down, it is difficult for you to associate with an empire that has gone down. But now that we are saying that
this world is opening up for people to identify with where they are from, a lot of people are now speaking out, because it is no more time for you to say that that everything that concerns our culture are evil. There are good in every person's culture. If medicine is falling back to hereditary, is falling back to natural herbs for finding cure to major sicknesses, it means that whatever that is happening to us can as well be associated with our heritage. Finding our heritage can keep us alive. Finding where we belong can keep us alive. So this is one thing that left Uturu and the people that are in Uturu no choice than to bring back all our brothers, all the people that have left Uturu. Even when you read further, you understand that after the flood period is what anthropologists and historians were able to put bits and pieces with their own finding. Even the carbon reading from the stone here will tell you it's over 3 million years that people started in Uturu. Here is the Ugwel Autonomous Community Uturu in the Sukwato local government area of Abia State, Nigeria. This community, from the creation of the world, was made unique by God Himself. Otu ihe ị ga-eji mata bụ o nwere ihe nnobu n'ebe a ha na-akpọ nne m Chukwu. Dati nne m Chukwu ahụ mgbe ọ fụrụ ya bụ mgbe ọ fụrụ were gaa dowe gawa fụwa n'ihi a na-enye ya nsogbu. Eji iwe ya na-enye nsogbu ajụọ nka ji ka akọrọ anyị. Then that nne m Chukwu ahụ left something a na-akpọ ọfọ. Ọfọ ahụ nke ọ dụbụ na ezi anyị ebe a. And ịbịa n'ala Igbo niile, ihe ọ pụtara bụ jide ọfọ gụ. Ọfọ ahụ bụ ihe ndị Igbo ji aga ebe dum. And that Chukwu ahụ mpụrụ n'ebe a, o nwere ihe mere na o wee lawa wee nye ọfọ ahụ si ka e were na-echeta ya. Ọfọ ahụ bụ emekwala ihe ọjọọ, dokwa aka gị ọtọ, nyechi iwu dị iche iche. Iwu ahụ niile dị iche iche bụ n'obodo niile dịra n'Igbo ajọ gị iji ya anyị na-ekwu ejikwa ọfọ. And o nweghị ebe ọzọ ọfọ ya ahụ dị ọrụ n'ezi anyị ebe a. So nke abụọ bụ na be anyị a o nwere ndị bi n'mgbe ahụ bụ ha jee kpee ekpere kpokuo Chukwu Obiọma, ewepụtara ha okwute ha ga-ewepụtara ha ka ha ga-eji were gbujie ihe ọbụla ha chọrọ. Ịma ayọn mgbe ọ pụtara ka o nwere oge oji pụta nwee mgbe ayọn na-adọrọ. So mgbe ayọn ahụ adọrọ dị ka ndị mmadụ si egbujisi ihe a na-egbuji na be anyị a ka e nwere n'ugwu ele a ka e nwere ihe ahụ eji egbujisi ihe the first ayọn bịa. Isi mmalite Igbo ọ bụ Uturu mgbe o si wee malite ya wee jee festival ụwa dum. Ị gakwa ala National Archive ị ga-ahụ ya mgbe a na-achọ nchọ ka a mara na eji wee mara Igbo ebe nweta ebulu ugwu ele Uturu. Yes, the ones you have watched, I hope you have testified to that. But I'm going to blow your mind more with this particular explanation. Let's go. One. Igbo. One. Zwan. Kachan. Wezuono. Una na-ebu ọnụ. Onwere enyelu na ekpele sinu na ebu ọnụ. Ntira mkpu ọzọ bụ na o nwere zalama nava m. Nsị ka anyị nava na o nwere ibe anyị bịara ime. Checheche Igbo. Win. Mbao. Chukwu ajụ. Kwụsị na iku ume na ọmụ na-abịa. Kwụsị na iku ume na ọmụ na-abịa. Ọmụ gbagotebe n'enu. Kwụsị na iku ume na ọmụ na-abịa. Anyanwụ akwa oke. Usher ọmụ in, please. Nekwa ọkpala Igwe Edo.
Igwe biko omenala Igbo atọgbuo onwe ya ka ọ nọ nwụ n'aka. Ịmala arọ na ịchọ ịnọ n'elu ụwa kụọ ya n'aka gị. O naanị ọgụ arọ ka ị chọrọ ịnọ ngwa akụ na ndị Asaba si n'ife onye chọkọfụ ọkwa na ya igwe wee na-anụ ana mana obi rapụ ana ka ọnwa agịrị si ya ịma na ana nwere agịrị jụọ ụmụ nwanyị ka na ịma na ana nwere agịrị ya amụta na ya taa nne mụta nke izi ana abụrọ aja ana abụrọ gịnị aja ana. Ọtụtụ ndị Igbo che na ana na aja ana bụ ofu ife. Ọtụtụ ndị mmadụ na-eche na ikwu ana kwuo aja ana na ofu ife ka ị na-ekwu. Mụta ya tata, ana bụ nwaanyị mana aja ana bụ nwoke. O nwere ife ịmụta? Ị na-aghọta ya? Kedu ife aja ana na-alụla ana? Aja ana na-eme ka iwu na nsọ eji eme ka obi ana zuo oke na-edogbelie. Aja ana na ọnọdụ ka polisi onye uwe ojii na-eme ka iwu gbasara aja ana ka ayala ime gị iwu gbasara ana ka ayala ime gịnị imefie. O nwere ife ị na-amụta? Igwe na-anụ ana mana ọ rapụrụ ya onwe agịrị. Kedu ava agịrị ya? Nke atọ ụmụ nwaanyị bụ agịrị. Maka na ịma na ụmụ nwaanyị nwere ife anyị na-eme ebe ewepụkwa ụmụ nwaanyị o nwere pụtali bụ na ị na-akwanyeli nwaanyị ugwu mee gịnị lulie. O nwere ife ịmụta? Nye mere na ụka ọbịa bịalibe anyị wee sị gị Jehova wee ma ọ lala ụla wee si na mkpịsị ngụ ya mmiri ovu mkpịsị ngụ wee kee onye metụ nwanne gị aka sị ya na asị dị ya kwụsie onwe nụrụ keli nwaanyị mbụ. Ịmala ebe esi eke nwoke? Ịmala ebe esi eke nwoke? Ewezuga ndị nwa anyị ji apụta ụwa ele nra ifu m ebe nna anwụ ala ọkwa omenala ka ị bịara ime a na-ekwu okwu nye emezina gị velo ife ka m na-akụziri gị ana m egwuregwu ọsọkwa nwoke re n'ụlọ ọgụ. Kedu ife izi imele? Kedu chukwu gị? Kedu chukwu izi zụrụ gị? Mama gị nwoke mana kerekwa ụzụ na-akpụ nwa. Metụ ụzụ na-akpụ nwa aka kene ụzụ na-akpụ nwa maka na ife kwuru ife mee gịnị akwụdobie. Nye melụ na nsọ kachasị nsọ n'ala Igbo bụ ịsọ otu ana. Ndị dalụ mbụba ya ama ife a na-ekwu. Onye sọlụ utu ana ala ana nne Chukwu ọnụ ife nkwu. Onye sọlụ utu ana ala ana nne Chukwu meaning the highest form of ritual odudo nsọ kachasị nsọ n'ala Igbo ma ị chọọ ịda mbụba bụ iwetu utu ịsọ n'ana. O nwere ritual a na-emelie emechela iwepụta utu sọọ n'ana gosi na site mbọsị avụ gaba o nwere ozi nwaanyị ekele eke ihe edina maka na ile ana gịnị nne Chukwu. You've attained the highest level of consciousness. Onye lalụ Chukwu onwe ife ọzọ fọ ka ịla utu ya ala atakwaghị. O nwere ife na-amụta n'okwu nwa. Kedu ife na-ekwu? Ome na ana ebidoberekwa m ozi ọma nọ ife anyị ji bịa ka m na-eme ka nkọwalụ gị maka na ọ na-eme ma abata m ọ dịka ụmụ nwaanyị mana unu amara nọ maka unu ka anyị ji bịa. Ewezuga gị mma na ebe ewezuga gị mma na ebe ewezuga gị mma na ebe ome na ana mmebele ife emelụ ka ana wee zuo oke. Gwa gị ntị na o nwere ife ya amụta na ife aja ana ji wee nọnyela ana. Ana nwere nsọ dị iche iche. Na-eve ana nru a na-echukwa ana echukwa ka e wee mee ka ana yala ibu mmetọ ewele aja ana debe ka ọ bụrụ onye uwe ojii na-agbazi unu emejọ na ana maka na onye na-eweta ndụ ada ewelo aja ana nọlụzie imezie ịbịa saa ivi ọkwana ya. Kedu ife niile na-eme ive a ka ana wee mee gịnị? Ịma na ekwuo when we talk of nwaanyị we are referring to the divine feminine.
aje iru mmụọ nwaanyị dị mmụọ nwoke nnọlụ eburu ụzọ mee gịnị metụ nwanne gị aka sị ya na nwaanyị bụ ife. Omenala na-achọ ka o gosi gị na ndị n'ịbịala abịa tụla ya asị. Igbo ejiro nwaanyị egwu egwu nya mee na ya ejiro nwaanyị anyị eje ọgwụ. Ị mara ife kpatara ya? Ọ na-aghọta ife na-akọwa? Mana ọ bụrụ na omenala na-ekwu mana ọ bụrụ na omenala bụ ife nru ka e wee mee ka obi dị nwaanyị mma. Ọ gịnị ka agbụrụ nwa ji akpalizi ụmụ nwaanyị? Maka na ife kpatara ya bụ ụka ọbịa. God the Father, God the Son, God the Holy Spirit. Kedu ebe God the Mother nọ? Ọ na-aghọta ife na-akọwa? Since ya nke ni anyị ma na-eme na nwaanyị tụrụ ime o mee gịnị? Ọ mụọ nwa. N'ụga aka ndị Igbo gwara anyị si anyị n'ụga aka na o nwere ụmụ nwaanyị tụrụ ime ma nwoke alịrọva enu inu na uwe mbụ. Na o nwere ụmụ nwaanyị tụrụ ime ma nwoke emetụrụva aka. Oyibo kpọrọ ya parthenogenesis. Which means na achọgodo nwoke adịrọ na enwere ụmụ nwaanyị ka nwee power of our sexual reproduction n'ụga aka. Mana kịta ekwutezi okwu ife anyị eme ka e wee mee ka nwaanyị dị mma ịgbakasịba ọnụ ma na-esi niile eme omenala. Mana gekwentị ka ịghọta that does masculine. Ọ bụrụ ya pụtara na omenala asọpụrụ ọlụ nwoke ị na-aghọta. Ngwa ka nta alụ gị mmanwụ o nwere ife ngwalụ m na-ame nna ụtụ. Ị ma alụ wigi nwa ndị lọya na-ekpu n'isi. Kwi ma ebe ndị lọya na-ekpu n'isi. Ị ma ebe o si? O si na ancient Kemet, Egypt gboo gboo. Ị mara ife wigi ahụ pụtara? Na mgbe nwoke megidela ọgụgụ isi wee gbagote dịka ọgụgụ isi nwaanyị zuru oke, egbuvie wigi ahụ si na ọta anị ka nwoke ahụ tozulu. Mmanwụ ka na-atakwa n'ive enwe. When you attain the level of consciousness, they begin to say now you are now in the same realm. Maka na ive nwaanyị ise nwaanyị ka nke nwoke kpaka ọnụ ọ asị ive anyị na-eme na ka anyị kụzielu ụmụ nwaanyị the full consciousness so that they can begin to operate. Nya mee na nwoke n'idiri ovu nwaanyị na uche anyị ezuchere ezu. Biko kuo nnu m aka na nke a nkwulu ekwu. Ekwuzi m nke ọ dịzị ka mụ na ụmụ nwaanyị osebele okwu. Maka na anyị nwechara uche. Anyị n'idili nwaanyị ya na-agbazili anyị eto ọkala ovu ịbụọ ịtọ maka na ejiri ovu nwaanyị eme gịnị aza nwa. Ọ na-adabara mụ na ụmụ nwaanyị. Eluzie m na-ejiri ovu nwaanyị aza nna anyị unu amịa mma tinu mma unu n'ọbụ n'olube mgbe eji asụ mmadụ. Na-egekwe ntị. Kedu ife bụ ife kwụlụ ife akwụdebie? Oyibo kpọrọ ya duality. Everything dị n'ụwa nwere duality. Ife kwụlụ ife akwụdebie. Ọ bụ na ọchịchịrị adịrọ ife ama ndị mgbe anyị na-eje ụka o nwere egwu anyị na-agụ egwu avụ ụdala ịfọkwa. Ọchịchịrị na ife nwere gịnị ewepụ ọchịchịrị ma mvụ ọkụ nwa. Ịnụrụ ife nkwu ewepụ ọchịchịrị ife ama nguzo nya ka anyị ji nwee aka ose iyi ojii. Ọkwa ya ka modern science na-akpọ kịta the black hole. Black hole. Modern meta science na-ekwu kịta the black hole, the energy of all energy. Mana ndị Igbo amagolie dịka aka ose. Agwara m unu si unu amara ife anyị na-eme. Unu chel na ife anyị na-eme bụ just ka iyi akwa tee nzu n'anya gbala akpali. Ọ bụrụ ya na omenala metụrụ ebe niile dị n'ụwa mana akwụkwọ mana anyị na-akụzizie ị na-amụta. Nke mbụ na ife anyị ji eme omenala ọ nwaanyị na-atụ ime ọkwa ya ọrụ nwaanyị na-atụ ime igbu ịmụ mkpi kịta kpụ ịmụ nwunye ewu kedu onye ka mele ife ọma aje buru utu jebe ebe ọ ya eje
mkpi na-agbala ọra, mana nwunye ewu m ya nọ lata mkpi ọzọ ọ tụọ onye ime, gịnị ya eme? Ewu m mụọ nwa, ije arọ na abụọ bịa, mkpi ya jee atụọ na nwunye ewu 100 ime, mana ewu m amụọ nalụ m nwa 10. Ịghọtali? Maka na nwaanyị na-eme ka ọmụmụ na-abawanye ụba, mana nwaanyị n'ụwa kata ọ ya atụ onwe ya ime. Nwaanyị ọ ya atụ onwe ya ime, metụkwa nwanne gị aka sị ya ive kwụlụ ive akwụdobie. Nye mere omenala ji akụzili anyị balance. Na nwaanyị nwere ọlụ ya. O nwere mbọsị na-eme nkụzi si na nye nwere ive bụ gender equality, sorry. Na nye nwere gender gịnị? Equality. Na nwoke na nwaanyị alarọ. Nwa bụ maazị dibịa ama mbunwu nwa n'afọ m. Wee dị na mpechene. Agwị ma ife bi nwa wee gaa iteghete. Wee chịva nwa ka iru m ya dị ebe na-achị nwa. Makwa n'iru m ife ebe n'iru m na-achị nwa. Enyunugo nsị akpaka. Ịmara ka ọ na-adị, meziela ụmụ nwaanyị ebele. O nwere ife nwaanyị ya eme nwoke ama mmenwu. O nwekwara ife nwoke ya eme nwaanyị ama mme gịnị. Nye ka ndị gboo ji si iji maa atụ. Enwe kịta tiga gata na ebe anyị nọ na n'ọnụ na ụmụ nwaanyị agba ọsọ, true of us, naturally ọ ife n'okike debelu nwaanyị na nwoke ka ovu na-agbazili ibie, ovu a na-echekwa ibie. O nwere ife ịmụta? Ihe ejizi na ya sị na ovu adịrọ mkpa, ihe ejizi na ya sị na nke ọzọ adịrọ mkpa, ive kwụlụ ive eme gịnị? Akwụdebie. Kedu ife njibido okwu nwa? Maka na mebere ikwu okwu. Ife njibido okwu nwa bụ ị na-abịa a na-ekwu okwu omenala, ma na nke bụ nwaanyị nọ nke ihe eme ka omenala guzosie ike. Etu anyị dị kịta, ọtụtụ n'ime anyị bụ nwoke ya apụva jebe ịchụ ego. Onye na-azụ nwa? Onye na-azụ nwa? Onye na-azụ nwa? Ọ gị ya asị ụmụ gị na-ekwenụ dị ka omenala be anyị dị, nwa ma emenele. Mana ọ bụ na o nwere nke ịma, anyị azụta ụmụ gị azụta. Nye ka m na-asị, ọkwụ ndị nne mụrụ gọvanọ, ọkwụ unu mụ prezidenti, mụọ kọmishọna, mụọ dairektọ, mụọ ndị Asaba gụrụ ego. Nwa dị mma dịla anyị o, nwa dị mma dịla anyị o, nwa dị njọ bụrụ nke nwa dị njọ dịrị nke onye nke mama. Nya melụ kedu ibe m na-akọwa? Omenala ive izi na anya bịara ebe nwa ka anyị kpoo oke. Gekwe ntị, ọ bụrụ na ọka gị baa ulu, ọ na-aghọta okwu m? Ọ na-aghọta okwu m? Ọ bụ na onwego ndị Chineke nyere kafa dịka ndị ndu, ọkwa ife anyị alụba anyị na-eso ha eso. Ife m nwa nọ bụ onye ọbụla ya edu anyị dute anyị maka ife na-eme gịnị na-aga aga. Bili ka m bili. Ife anyị na-esi onwe ya bụ ka ọ gaala Igbo, ka anyị nwekwa ife eji atụ anyị egwu. Ndị n'iche na o nwere ive anyị maka vavụ na ya amawa ive. Ụbọchị buru ugbo ofe kwetara na onwe mgbe anyị anọkọta asị. O nwere emu na ya na-ekwu okwu nsị na ive ni nna anyị Chukwuma Soludo mevele nwere ụlọ ọ baala anyị. True of us. True of us. There is ijiri gị aka gị taa dụọ onwe gị adụ, si onwe gị ebe ọ bụ na-emego anyị nke chụchụ nchụ, kedu ive anyị eme ka anyị jiri aka anyị kpokọta anyị onwe anyị ọnụ, rọpụzie ata na gịnị? Kụwanụ Soludo aka. Somebody ya asị nke a na-asị ka ọlụ ọ bụzikwa maazị na-ekwu onye mete mmemme gịnị etoo ya. Ive nna m kụziri m na ive ọbụla ị na-eme n'ụwa gbaa mbọ ka ịfụta ezigbo ive n'ive ọbụla mere gị. O nwere nwaanyị na-agwa okwu nsị ya, ị na-atụ alị na enyi gị nwoke rapụrụ gị na ọ nụrọ gị. O nwere ive ịmụta n'oge gị na ya nọ? Nwekwe mkpụrụ ọkụnye gị n'ime ka iburukwe nzuzu a na-ebunyekwa onye ọzọ. Nwe ife na-akọwara gị n'ive ni nna anyị Soludo si ka ọ kpụbalụ ndị omenala, ijirizi uche gị si onwe anyị kpokọta na onwe unu ọnụ ka anyị rọọ ata na gịnị ọka. Mgbe anyị arọpụchacha ata dị n'ime anyị, ọ ya akpụzi anyị ọzọ? Ọ ya akpụ anyị ọzọ? Because the vision is that by 2030 or thereabout, the next
Commission of Culture na Anambra State ya abụrụla onye ọdịnala. Mana ọ bụ ezigbo ife ifele na họọlụ ejuru eju dịka ugbo aja. Ọ bụ ezigbo ife na-achụ ọsọ amabero na ife na-achụ anyị ọsọ. Maka na taanị ekwu m na ya ama aki attendance. Sọsọ onye bịara ebe a taanị ka ọ ya abụ ife libi anyị pụta zọọta ya. Ọnụlụ ife nkwe ji na-akọwa ife a ka ị yala isi na ọ dabido oge anya bịarọ. Ọrụ onye anyị vụrụ ka anyị ma. Ọrụ onye anyị vụrụ ka anyị ma. Anyị na-eti ka anyị kpokọta onwe anyị ọnụ. Ị lụrụ arụ gị ụka sị ka ị pụta. O nwere esi gị weta ego. Ọkwa gị pụta. Gidigidi bụ gịnị? Metụkwa nwanne gị aka sị ya na onye ọbụla amakachasị tata. O nwere ivo otu sụbakwa Igbo mgbe ị na-apụta n'ụtụtụ nwa mgbe ị kelee ekike nwa o nwere ka ngala gịzi. Ị ma na o nwere ife dị iche maka na ije ọdịnala a na-aga ya ije ngala. Ekike ọdịnala nwere ugwu ọ na-enye. Ọ bụ na ndị sụrụ Igbo asị na steez. Kọwanụ maka ana m asụkọ Igbo. So kedu ife okwu n'izi m na-ekwu taanị bifo ụmụnne m ebido na o nwere ife mmali m na-ekwu na okwu amarọmarị bụ ịnọla ebe enwa bụrụ ovu ife n'obi. Omenala a na-enedara nwaanyị anya maka na mmebele ọdịnala bụ ka e wee mee ka nwaanyị dị enu. O nwero ndị sọpụrụ nwaanyị n'enu ụwa karịa ndị Igbo. O nwero ndị sọpụrụ nwaanyị n'enu ụwa karịa ndị Igbo. Ife ejisi nwaanyị ele na ife ejisi nwaanyị alị na nkwụ bụ na nkwụ bụ nwaanyị. Nwaanyị ọ na-ala ibi enu. Akwa ndị oyibo si na lesbian. Anyị na-ala ibe anyị enu. Nye me njisi nwaada anyị bụ Chimamanda Adichie ọda akwụkwọ nsị na nnọba Chimamanda Adichie ana kọwalị ya omenala Igbo. Her mindset about feminism will change. Maka gịnị? Na nwaanyị bụ ife na ana Igbo. Ife niile anyị na-eme bụ ka anyị wee mee ka nwaanyị dị ebube. Omenala bụ iji mee ka nwaanyị dị ebube. Ife eji si ga-ejekwu na nwaanyị nọ na nsọ abụrụ na ọ na-asọ oyi. Metụ nwanne gị aka sị ya na ọ bụrụ na ọ na-asọ oyi. Nọ na mgbe nwaanyị nọ na nsọ na ọ bụrụgo ọnwa, ọ bụrụgo nnukwu alụsị. Alụsị ndị dị n'ụwa a na-eyi akwa efeva sọsọ ovu alụsị ka agba ọta eve. Kedu alụsị dị ebe ahụ? Kedu alụsị dị ebe ahụ? Ngọmelụ m nwaanyị alụsị agba ọta eve. Alụsị nke m ana m agbapụchacha ọtọ kpara. Ndị dị n'ụwa na-eyi akwa aje na-egosi gị. You come before them the way you are. I surrender. Ihe bute onwe gị ele avụ chi gị jike gị. Obela alụsị dị ebe avụ. Even ji na-akọwa ife niile, this is the foundation of why we are here. Ka ịghọta diwo kedu ife bụ omenala. Ife niile a na-eme ka nwaanyị wee mee gịnị dị ebube. If you have this understanding, ọ dịle gị mma. Kedu ife dị iche na ọdịnala na omenala? Anyị pụtala ụwa kwudo anyanwụ ọkwa ya, kwudo abọsị, kwudo ebenebe, ọgbụ na-eche ndo, ọjị, ọha, ngwu, ụlụ, oke osimiri, kpakpando, ọnwa. Ife niile a dị n'ana, anyị mee gịnị? Anyị bịa. Anyị wee were ife a niile dị n'ana wee na-emezi ka ana wee nwee ụva. Is it making sense? Anyị ji ife niile dị n'ana wee na-eme ka emee ka ana wee dị enu ka ọ nwee ụva, ka o lite elele, ka obi dị ya mma, ka anyị vaa na nru. So ọdịnala bụ ife niile chọnyere anyị. Anyị jizi wee na-eme omenala. Is it making sense to you now? Which is to say, na ele mụ na gị nọ kịta na ọ bụ na isi na ị na-eme omenala ma ị nwere nsọpụrụ nye the faith. Ya asa ya ọnụ sị na ọ nwere ife bụ nwaanyị. Ọ bụ na alụsị dibịa bụkwa alụsị nwaanyị. Ị na-aghọta ife m na-ekwu? Mmadụ ya asa ya ọnụ sị na ọ nwere ife bụ nwaanyị. Ọ gbawakwa ngado otu alụsị dibịa. Dịka m na-eje ịnọla ana lote na ife anyị ji bịa taa bụ
ka anyị mee ka ọdịnala na omenala Igbo bụrụ ife ziri ezi ka ọ dị enu ka mba na-amara wee malụ na o nwere ife ndị gboo rapụrụ anyị ọ bụ ọlụ anyị ichukwu echukwa ka ọ wee tọọ atọ n'ava Chukwu na ọdịnala. Yes, viewers, you are welcome back from that. If you have not subscribed to YangaLife channel, please click on the subscription button, notification bell, like this video, and don't forget to share it. Share it to people so that they will get abreast of the information that they need to know. This is not the time to, push away things. This is the time to gather things, grab as much as possible that you can grab. Yes, I am still Chinedu till I come your way next time.